m anabata unu ọzọ n'ihe mmemme nke GCK ka ụbọchị nke taa. Achọrọ m ka tụgharịa uche n'ihe a na dịka o si wee dị ịbụ onye akpọrọ okpoko ịbịa ebe a na-eme mmemme. Ịla anya na-eme mmemme a bụ onye a mara anya n'obodo dịka onye eze maọbụ onye kpatara akụ, onye a na-asọpụrụ n'obodo. O wee sị gị bịa ihe mmemme nke ya onwe na-eme, ihe ga na-aga gị n'obi bụ ka ị ka m ga-esi wee kwado, ka akwa m ga-esi eyi, ka ị ka m ga-esi wee kpaa agwa dịka m na-aga ebe ahụ. Mana machi ime ka ị mata na ụbọchị taa na ihe ozi ọma nke anyị ga-anụ na ihe anyị na-ekwu maka ya bụ ọkpọkọ nke Chineke na-akpọ anyị ka anyị bịakwute ya. Ya onwe bụ eze ndị eze niile, onye isi ndị mmụọ ozi na onye kere ụwa niile. O wee na-asị na anyị bịa ka anyị dị, na anyị were otu ọbụla anyị si wee nọdụ anyị nọ n'ime wee dọpụta ya, n'agbanyeghị ka ndụ gị si wee dị. Ịbụ onye ga-enwe owuwe anya na ọ bụrụ na eziokwu ụka Chineke na-akpọ gị, na ya onwe ya ga-anabata gị wee nye gị ọbụladị ndụ ọnwụ nke zuru oke. Ka anyị gaa n'iru wee gee ntị n'ozi ọma mgbe mgbasa ozi ọma Kumuyi ga-ezi anyị gbasatara ọkpọkọ Chineke asị na-asị anyị na anyị bịa ka anyị dị. Taa anyị na-abịa n'otu akụkọ mere eme na agba ọhụrụ. Ọ bụ ihe mere kpọmkwem nke ga-emezukwana na ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Anyị na-ele anya n'akwụkwọ nsọ n'oziọma Matu 8 amaokwu nke 5. Ma mgbe ọ batara na Kapanọm, ọ na-abata na be gị, ọ na-abata na ndụ gị taa n'aha Jizọs. Ọ batawore onye na-agwọ ọrịa, ọ batawore ọgwọ mgbe ike gwụrụ dibịa, ọ batawore onye nzọpụta nke ụwa. Ihe ịrịba ama gị agaghị agafe gị n'ụbọchị taa. Mgbe ọ batara na Kapanọm, otu ọchịagha na-achọgụ ndị agha 5 bịakwutere ya na-arịọ ya. Ha wee bịakwute ya. Otu onye ga-abịakwuterịrị ya dịka ị na-abịa n'obi gị niile, n'uche gị niile, na mkpụrụ obi gị niile, na mmụọ gị, na anụ arụ gị. Mgbe iji arịrịọ gị n'aka wee bịakwute ya, i wee sị ya, taa na-ebịaghị ile anya, na-ebịaghị ịhụ ihe a na-emere ndị ọzọ, na ị bịara ịnara nke aka gị, wee na-ahụta na gị onwe gị bụ onye ndị ọzọ ga na-elezi ele dịka ngọzi Chineke na-ezokwasị gị. Taa o wee bịa were arịrịọ n'aka ya abụọ dịka ị na-abịa taa n'obi gị niile, dịka n'uche gị niile, na mkpụrụ obi gị niile, n'ihe niile iji bụrụ mmadụ. I wee bịakwute onye nwanyị. Ọ gịwa ka m na-ekwu maka ya? Ana m anụ olu gị o. Onye nwanyị ga-aza ekpere gị, onye nwanyị ga-aza arịrịọ gị taa n'aha Jizọs. O wee bịa onye ọchịagha na-achị ọgụ ndị agha 5. Ịma na o nwere ndị na-eche n'ọgbakọ dịka nke a ebe ike Chineke na-apụta ihe na ọ bụ naanị maka ndị ntorobịa na ụmụntakịrị dịka ha na-abịa n'ihi na ha nwere agba, ha nwere oke aha, ha bụ ndị ama ama n'obodo. Nwoke a onye ọchịagha n'oge ahụ ka bụ oke mmadụ ama aha ya. Ọ bụ onye nwere ezigbote aha, onye obodo ma nke ọma, onye ama ama na mba ahụ n'obodo niile. O wee bịa dịka ị na-abịa taa, ị na-abịakwute eze ndị eze, onye nwe ndị nwenụ. Dịka ị na-abịakwute onye ahụ nwe ike kere ụwa niile. Dịka ị na-abịa ka hapụgode aha mmadụ zara. Ma mgbe onye nwanyị ga-esetịpụ aka ya, aka ngọzi ya, ọ ga-agọzi gị. Aha zara agaghị egbochi ngọzi ahụ. Ọkwa ị nwere n'obodo agaghị egbochi ngọzi ahụ. Ka esi bulie gị elu n'ụwa agaghị egbochiri gị nwa ịnata ngọzi nke gị, ịnata nsọpụta gị, ịnata ọgwọ nsọ nke onye nwanyị. Ihe ịrịba ama nke ga-abịakwute gị taa n'aha Jizọs. O wee na-arịọ ya sị, onye nwanyị, ngwa gee m ntị. O nwere ndị nọ n'ụwa aka ọrụ ha na-egbochi ha igbu ikpere n'ala, ịrịọ arịrịọ, ịrịọ ka Chineke nyere ha aka. O nwere ndị aka ọrụ ha n'ụwa na-ebuli ha elu, ha nọrọ n'ọkwa dị elu, bụrụzie ndị nọrọ naanị ha
na onwezi ihe na-erute ha ahụ ruo n'ogo na ha chọdịghị ịrịọ onye ọbụla ka o nyere ha aka, n'ihi na nrịọ mmadụ ọ ga-egosi na ọ dịghị ihe mma, ọ ga-egosi na m enweghị olileanya, ọ ga-egosi na ike ụwa agwụla m, gosi ndị ọzọ na m nwere nsogbu. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ dị otu a, ịbanyewo n'ogo, n'ọnọdụ, n'ọkwa n'ime obodo nke ị na-eche na ọ bụrụ mụa ihe ihere ịbịa ịrịọ, ọchịagha a tụfuru ihe ndị a niile n'azụ obodo, chifuo ya n'ime ọhịa, wee bịakute onye nwanyị na okpukperechi omenala. Anyị na-ahụta na ihe oziọma nke anyị na n'ugbo na-akụziri anyị maka ọbụla onye ọchịagha bụ onye isi agha na o wetụrụ onwe ya n'ala. Ịma n'oge ụfọdụ na-abụ anyị bịa, anyị na-enwe ijupụta n'onwe, a na-eji echiche maka ọbụladị mwetu onwe n'ala. Dịka a na-aga n'ihu igwe nke ji n'oziọma, ị ga-ahụta n'ezie na ihe Chineke chọrọ n'aka anyị bụ ka anyị wetuo onwe anyị n'ala tupu anyị anata iru ọma n'ebe ọ nọ. Dịka ị na-abịa taa, iwe chịrị ngwongwo na ngwongwo niile chifuo n'azụ. Ndị ahụ i chere bụ ihe ga-egbochi gị ịnata ngọzi gị, onye nwanyị ga-emetụ gị aka taa. Lee na amaokwu nke isii, o wee sị, onye nwanyị, onye na-echere m ozi tọgbọrọ n'ụlọ, akụkụ arụ ya nwụrụ anwụ. Nke a bụ nwoke, ọ gaghị gawa onwe ya gburugburu, gawa ụwa niile gburugburu, si n'ihu gawa azụ, dịka njem ụmụ Izrel n'ọzara, ọkọrọ ji ọkọrọ ede, mbanụ ịbịa bụ ụzọ kọwaa n'onwe ya, kọwaa aha mmadụ ọ bụ, ụdị okpokpo ahụ o nwere. Naanị na ọ kpọrọ onye nwe anyị dịka ọchịagha. O nwere onye isi nọ n'isi ya, o nwere ndị bụ akatamkpo, o nwere ike ịkọrọ ihe na-eme ya, ma ọ hapụrụ ha bulie Kraịst elu karịa ndị ọchịagha niile, karịa ndị isi ya niile ọ maara n'ụwa a. O wee sị, abụ m onye nwere ịchị isi. O nwere ịchị isi, ma o buliri ịchị isi nke Kraịst elu karịa nke onye ọbụla. Dịka ị na-abịakwute onye nwanyị taa, ọ bụghị naanị na anyị bịara n'ọgbakọ crusade, ọkwa ebe ndị nke Kraịst na-ezukọ, abụkwa m onye nke Kraịst, abụkwa m onye okpukperechi, abụkwa m nwaanyị na-ekpere Chineke. Wụsa ụwa, bịakwute onye nwanyị taa. Onye nwanyị ga-abụ onye nwe gị, Jizọs ga-abụ onye nwe gị. Asị m taa, Jizọs Kraịst ga-abụ onye nwe gị. Ọ bụghị na nzuzo, ọ bụghị ebe mmadụ na-agaghị ahụ gị, n'ihu ọha. Ọ sị, onye nwe anyị, onye na-ejere m ozi tọgbọrọ n'ụlọ m, akụkụ arụ ya nwụrụ anwụ, bụrụ onye a na-emekpa ahụ nke ukwuu. Na amaokwu nke 7, o wee sị ya, mmụọ onwe m ga-abịa mee ka arụ dị ya ike. Ọ sị gị, gịnị dị ka ị nwere? Ị na-agakwa ụka? Ị nwekwara okpukperechi nọ na ya? Ị gụkwara Baịbụl gị taa? Ị nwekwara ekpere ụtụtụ? Ọ jụghị ya ajụjụ ọbụla. Taa, dịka ị na-abịa, onye nwaanyị agaghị ajụ gị ajụjụ ọbụla. Ị ga-enweta, buru, were lawa. Ike si n'eluigwe, ọgwụgwọ nsọ si n'eluigwe, ihe ịrịba ama si n'eluigwe. Jizọs Kraịst sịrị, mụ onwe m ga-abịa mee ka arụ dị ya ike. Ị ghọtara ihe dị ebe ahụ? Ụzọ ihe abụọ ọ ga-eme. Ọ sị na m ga-abịa. Nke mbụ, m ga-abịa mgbe m bịara, ihe ịrịba ama, ọrụ ebube were anya n'ebe ahụ. Jizọs Kraịst nọ gị nso, n'akụkụ gị ebe ahụ ị nọ taa. Jizọs Kraịst ngwa ngwa o metụrụ gị aka, ọgwụgwọ nsọ, ọ ga-anapụta gị, ọ ga-eme gị ka ị nwere onwe gị kpamkpam. Ọ ga-azọpụta gị, ọ ga-agbaghara gị mmehie gị. Ọzọ na amaokwu nke 8, ọchịagha ahụ wee zaa sị, onye nwe anyị, erughị m ka ị bịa n'okpuru ụlọ m, kama were naanị okwu ọnụ kwue, were naanị okwu ọnụ kwue. Ọ sịghị onye ya mmanụ oliv ọ ga-ete, ọ sịghị ya ka onye ya ihe ọbụla nke ọ ga-eme, ma nke a ma nke ọzọ, maọbụ ihe ọbụla a na-eme n'ụwa. Ọ sịrị, ị bụ onye nwe m,
ịbụ eze, ịbụ onye nwe iche isi niile, ịbụ Chineke na onwe gị, ikwu ha okwu kpọmkwem. Onye na-ejere m ozi ahụ ga-adị ya mma. Taa onye nwe anyị ga-eji okwu ọnụ ya gwọọ gị, okwu ọnụ ya ga-azọpụta gị, okwu ọnụ ya ga-anapụta gị. Kwuo naanị okwu ọnụ, onye na-ejere m ozi ga-enwere onwe ya. Onye na-ejere ya ozi agwọrọ ya kpamkpam. Aga m eme ka ị mata nke a dịka anyị na-aga, ma ugbu a gee ntị. Ihe ịrịba ama na-abịa na be gị, ọrụ ebube na-abịa na be gị. Taa ihe a na-eme ka anyị mata n'ezie bụ na anyị were ọnọdụ anyị nọ n'ime ya, na ọdịdị nke anyị dị n'ime ya, n'ihe nke ime mmụọ wee bịakwute Chineke. Ọ bụrụ na ị ga-aba n'okwukwe, n'ezi ị ga-enweta mgbaghara mmehie. Ọ bụrụ na ị ga-aba n'okwukwe, ị ga-enweta ebere Chineke, ị ga-enweta ọbụnadị nsacha nke ihe niile nke ị na-ebiri n'ime nke na-ezighị ezi. Ọ bụrụ na nke a mmetụ aka Chineke n'ebe ọgwụgwọ nsọ, n'igbo nsogbu gị, n'igbo mkpa gị niile nke ị nwere, ga-abụ ihe a ga-enweta n'ezie. Ka anyị gee ntị dịka onye ndu, onye mgbasa ozi ọma Pastor Jude Kumuyi na-akpọrọ anyị wee na-aga n'ihu Chineke. Onye ọbụla mechie anya ya. Ị chọrọ ka ọ gbaghara gị mmehie gị, ị chọrọ nsọpụta, ị chọrọ udo nke mkpụrụ obi gị. Ebe ọbụla ị nọ ugbu a, welie aka gị elu. Onye nwe anyị gọzie gị. Achọrọ m udo nke Chineke, mgbaghara mmehie n'ime obi m, nwere onwe, nzọpụta. Achọrọ m ka ị bụrụ onye nwe m na onye nzọpụta m. Ego agaghị azọpụta m, ọkwa m ji agaghị azọpụta m, ọnọdụ m, mgbalị m niile, ịgba mbọ m niile, onwe nke zọpụtara m. Onye nwe anyị, ana m abịakwute gị ugbu a. Onye nwe anyị, ana m eme Kraịst ka ọ bụrụ onye nwe m na onye nzọpụta m. Welie aka gị ahụ elu. Ị na-ele anyị anya na onyonyo telivishọn, ka ọ bụ na ị na-ege n'igwe redio, makwa na ị nọ n'ọgbakọ, ma ọ bụ ebe ọbụla ị nọ n'ọgba ozi. Nke a bụ oge nke gị, oge nzọpụta gị. Welie aka gị ahụ elu. Ọ bụ na ị na-eweli aka gị elu ugbu a, guzo ọtọ n'ụkwụ gị ebe ọbụla ị nọ. Mee ya onye nwe gị. Si onye nwe m Jizọs Kraịst, ịbụ onye nwe m, ịbụ onye nzọpụta m. Ana m ewere ndụ m nyechasịa gị ugbu a. Achọghị m ka m zute nhụju anya n'ọkụ ala mmụọ ebighị ebi ebighị ebi. Onye nwe m, wezụga amamikpe niile nke mkpụrụ obi m, mee ka m nwere onwe m. Gwa ya, ọ bụ onye na-adịghị ele mmadụ anya n'ihu, ọ dịghị onye ọ na-achụpụ. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Aga m ekpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, ana m abịakwute gị n'aha Jizọs, na-ekele gị n'isi ndị a niile n'otu n'otu. Onye ana m arịọ gị ka nzọpụta, mgbaghara mmehie rute ndị a niile aka n'otu n'otu, dịka ha na-ekwere ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, wezụga amamikpe nke mmehie na ndụ ha, wezụga mmekpa ahụ, wezụga ịta ụta nke mkpụrụ obi n'ibu arụ nke mmehie n'ebe ha nọ. Nye ha ọṅụ nke nzọpụta ugbu a. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị. Anyị arịọ n'aha Jizọs. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Chineke, ịbụ Chineke nwe ike niile, Chineke nke obi ebere, Chineke nke ịhụnanya, Chineke nke na-arụ ọrụ ebube. Ana m arịọ gị onye nwe anyị, nye mkpụrụ obi niile n'ebe a. Mmadụ ọbụla nwere ihe ịma aka n'iru, maọbụ nhụju anya, maọbụ ọrịa n'ụdị ọbụla, ana m arịọ gị onye nwe anyị, gosipụta ike gị n'ime ndụ ha, gwọọ ha n'aha Jizọs. Ma n'ebe a, n'ihu m ebe a, n'igwe redio, n'igwe telivishọn, na ọ bụ n'ọwa ozi, n'ọgbakọ ọbụla, na mba ọbụla, n'obodo ọbụla, gosipụta ike gị, napụta ha, gwọọ ha ọrịa, mee ka ha nwere onwe ha, tijie ya agba niile, laa ike niile nke ekwensu ni. Onye nwe anyị, ma arịọ gị ugbu a, ebe niile, gosipụta ike gị na ebube gị, ka anya ndị kpuru isi mmepe n'aha Jizọs. Ka ndị ogbi na ndị ntị chiri nara ihe ịrịba ama ha n'aha Jizọs. Isi mgbaka na-ewe ara, ana m kpọku Chineke
n'isi unu ka e weghara aha gbafuo n'aha Jizọs. Ihe zara aza na akpịrị laa ka n'anya n'aha Jizọs. Ọrịa ori nwa nọ n'afọ gbafuo n'aha Jizọs. Ọtụtụ nke nọ n'ike laa n'iyi n'aha Jizọs. Ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọnya afọ ka a gwọọ gị n'aha Jizọs. Nsogbu nke mkpụrụ obi, onye nwanyị metụ obi ahụ aka ugbu a ka ihe niile dị chim ka o kwesịrị ịdị. Ọrịa ọgbakpụrụrụ ka ewepụ ya n'aha Jizọs. Ọrụrụ ọbara ahụ kwụsị ugbu a n'aha Jizọs. Ihe mgbu, ahụ ọkụ na-arụ ha n'ebe ọbụla ọ dị, onye wezuga ha niile kpamkpam. Wezuga ahụ ọkụ ahụ kpamkpam. Onye nwaanyị ma rịọ gị ka hara bụ ndị niile nọ n'ọnụ ọnwụ n'ebe ọbụla gosipụta ike gị, ike nke mbilite n'ọnwụ, ike nke na-akpọte ndị nwụrụ anwụ ugbu a n'aha Jizọs. Ebe ọbụla, n'ebe niile, ọrịa ọbụla n'ụdị ọrịa ọbụla, aka Chineke dị n'arụ gị ugbu a. Ọgwụgwọ nsọ nye gị, ọgwụgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye gị, nnapụta nye onye ọbụla. Nnwere onwe dịrị gị, nnwere onwe dịrị onye ọbụla. Onye nwanyị ka ọ bịa na mmezu ebe niile ugbu a. Ekele dịrị gị Chineke n'ihi na ama m n'imezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ na Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnyụnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ oyi nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.